Happy New Week. Anyị na-ekene Chukwu, na-ekene aja na na-ekene mmụọ niile anyị na ha so, na-ekene chi nwaanyị eke, na-ekene ndị mmiri m, kene alọbinagụ m, ee, kene ọra ụmụ mmụọ, kene ndị mmiri, kene anyanwụ na agbala, kene agwụ onye akpọrọ akpọrọ ibe ya. A sị m unu na chi afọ efo. A sị na ofotela anyị ihe ọma, o fotela anyị ndụ n'isi anyị, n'isi di anyị, n'isi ụmụ anyị, na business anyị. Ee, a sị m unu bupụrụ anyị ihe ike, ihe iyi, ihe alịrị, ihe mwute, ọlaakụ niile, ụchụ niile, expenses above income bupụrụ n'anya, akpakọtachasị aghasa bupụrụ n'anya, eriete echi ebulu ọnụ bupụrụ n'anya, ọnwụnwa niile bupụrụ n'anya, ihe ike, ihe iyi bupụrụ n'anya. Onye ọbụla ya eme travel this week, okporo ụzọ ya erubere ya isi. Ndị si aba ebe ya asị ya nnọọ, akpọwa ele ele ebiene, ele egoteghị ọzọ ebiene, ihe ụkọ na ihe ike ebiene. A sị na ihe ọbụla bụ ihe anya mmiri na ndụ anyị, na ndụ ezinụlọ anyị n'obiene. A sị na anyị kụwa na anyị akụta ihe ọma, egbube na anyị ebute ihe ọma. Izu ụka na anyị enwe aṅụrị, anyị etestify n'izu ụka, anyị afụ favour n'izu ụka, anyị afụ nwere onwe n'izu ụka, anyị afụ mbunye elu n'izu ụka, anyị afụ ihe ọma n'izu ụka. Sị na anyị agaghị ebe akwa, anyị agaghị ebe akwa, ezinụlọ anyị agaghị ebe akwa, anyị agaghị afụ ife ifele. Ee, ihe ọbụla bụ ife ifele, ihe ọbụla bụ ife ụkọ na ezinụlọ anyị, ọ gaghị eme. Ee, a sị m na ihe ọma ka anyị afụ. Ee, ngwụcha afọ a agaghị afụ isi anyị. Anyị ga-afụ isi ngwụcha afọ a. Ngwụcha afọ a agaghị ata isi anyị, ọ gaghị ata isi ezinụlọ anyị, ọ gaghị ata isi family anyị, mana anyị agwụ afụ ngwụcha afọ a. Anyị esikwa n'afọ a banye n'afọ ọzọ, dịrịkwa na-aga. Ihe ụkọ agaghị akọ anyị. Ife anyị eji wee mee ọkanga na village agaghị akọ anyị. Ife anyị eji wee mee odogwu na village agaghị akọ anyị. Ihe anyị eji wee bido wee mebe investment agaghị akọ anyị. Otu a m kwuru, otu a ka ọ ya adị. Ife ọbụla bụ ife anya mmiri bupụrụ n'anya, gbuoro n'anya ọgụ mmụọ, ọgụ mmadụ, bupụrụ n'anya ihe ike na ihe ụkọ, ka ọ dịrị anyị na ezinụlọ anyị na mma. Ejikwa m akwa were na-ezi ụlọ iwe otu ọbụla anyị si wee mee wee mejọ, kwuo wee kwujọ, ngwa gbaghalụ. Ihe ọbụla ya abụ ogbochi na anyị kpọ ụnụ n'ụlọ agaghị azụ anyị, anyị so nụ gbaghalụ ma ụnụ zaa anyị ekpere karịa ka anyị yọrọ n'afọ a. Chukwu na aja anyị Igbo, ise.